iyi na-eme n'obodo gị ọ dị mma ori na-ezu n'obodo gị ọ dị good nwaanyị niile eji waya plaza dị na nkwọ ịtọpụcha ha ncha niile gbaa ya ọkụ jele ọ dị mma nwaanyị niile eji waya St. Mary High School ka ndị mmadụ nwee ike bata fana na-eku ndị ticha na-eku ndị fada ịtọkọcha dị waya tọsụla niile dị ebe ahụ ọ dị mma. ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'obodo Ifite Dunu nke nọ n'ime okpuru ọchịchị Dunukọfịa na steeti Anambra wee nweta, bụ ihe onyonyo na-egosi nwa ikorobịa onye nke ndị ọrụ nchekwa ya bụ obodo Ifite Dunu nwudere dịka ọ gara izu ori. dịka ha siri wee kọwa, o nwere onye gara izu ụgbọ ọgbatumtum ya mgbe aka nọ wee kpara ya, ma dịka a na-agba ya bụ nwa amadi ajụjụ ọnụ ọtụtụ ebe nke o zurula ori na ya bụ obodo Ifite Dunu, ma ebe ọ na-aga ebe dị iche iche ọ na-aga atọkọrọ ụdọ ọkụ latrik ma igwe batrị nke egosiri ebe a bụ batrị sola bụ nke a jụrụ ya ebe ọ nọ wee zute ya. Ọ sị na ọ bụ na nke otu nwoke onye nke ji ya ụgwọ. Asị ya kedu ụgwọ ego ole ka ya bụ nwoke ji gị? Ọ sị na ọ bụ N40,000 bụ 40,000 naira, na ọ bụrụ na ya bụ nwoke nye ya ego o ji ya na ọ ga-ebuchiri ya bụ batrị azụ. Ewejụkwana ya sị ya bụ nwoke onye nke iburu batrị ya maka na o ji gị ụgwọ ọ mara na iburu ya bụ batrị? Ọ sị na ya bụ nwoke amaghị. O wee bụrụ na o zukwara nke ahụ ezu. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Ifite Dunu nke nọ n'ime okpuru ọchịchị Dunukọfịa na steeti Anambra. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Ndị nna n'onye Commander Special Squad Agui. What do you think again, my friend? Commander Special Squad Agui, one of my team. Wee na-ekene mmadụ dịka Chinwụba eze ndị Igbo na polisi, ezigbo mmadụ. Ọ na-eso agba mbọ enwe emergency boy ọ na-apụta sị na Chukwu na-edobe nye n'ezinụlọ ya ndụ. Kwa n'eziokwu dịsi ụmụanụ na-afụ ebe a wee nwa na-atọkọsa waya na plaza nkwọ niile, na-atọkọsa waya na St. Mary High School, tọọ waya na Agụ Ọjị Primary School dị n'Ugbo Mmiri and some places and o burukwa machine na St. Mary High School dị. Akwa eziokwu? Akwa eziokwu? Biko nụ wee na-ayọ na ọdịsi ụma na-eme ihe niile a na-eme. Anyị enwude gị one night ebe last 2 months ebe ọ na-agbawa ya ọkụ na nkwọ ọgba ọsọ. Anyị nwudere akwa ijide gị, akwa ijide gị ihe a na-ekwu akwa eziokwu, na-ekwusi okwu ike onwe ka a na-ebochi gị ọnụ. Okay, now kedu ebe ị na-eji ele dị waya? Side ebe na nke Nwokombi. Isi na onye? Okay, ebe a ka ị na-eji erie. Okay, so edishọn ebe ị na-erie onwe emeghị fọs n'ihi na-ekwu na-ekwusi okwu ike, onwe emeghị fọs. Ori ị na-ezu ịmụrụ ya mụ ka ọ dị gị n'ọbara? Ịmụrụ ya amụ tọnda gbagbuo gị onye nwe problem ọ problem eti gị n'izu ochi. Listen to me, my friend. So biko nụ anyị na-ayọ ndị Igbo, na-ayọ ndị Anambra, na-ayọ ụmụ Ifite, na-ayọ ụmụ Dunukọfịa. Anyị si na-abịa ka anyị sanitazi ya n'Ifite Dunu nke ọ dị mma. Akwa n'eziokwu anyị adịghị etụrụ anya n'abalị. Kedu ebe isi n'isi bute batrị? Kedu ebe isi n'isi bute batrị? Na hotel ebe Nnobo na Frank Villa ka isi buru batrị soli ya butego dị batrị. Ọkwa dị shọ ihe na-agwa anyị esi n'ọrụ ebe ka isi bute batrị? Frank Villa hotel ka isi bute dis batrị sola. Ịdị shọ ihe na-ekwu waya niile ịtọ na nkwọ. Kedu ebe ilere ya? Na oyi agụ side ebe na nke Ogolo. Okay, ebe a ka ị na-eje erie. Ka esi adị nke Ogolo dị? Ka esi adị esi eji ya? Ụzọ ezi Owere. Okay, ịdịshọ ihe na-agwa anyị. Waya niile ịtọ na St. Mary ka ebe ilere ya? Ebe a nkwa. Waya niile ịtọ na Agụ Ọjị High School ka ebe ilere? Ebe a nkwa. Kedu ebe ị na-ele those waya? The same place. Sọsọ ebe a ka ị na-eri ya. So nwa onye ozi na-elesi. Ịdịshọ ihe na-agwa anyị nọ na nke Nwokombi ka ị na-eri ya. So batrị ibute kịta isi nọ na Frank Villa ka isi buru ya batrị sola. Ịdịshọ ihe na-ekwu onye ebe ka ewu. Okay, so ihe na-agwa iwe eziokwu onwe emeghị fọs. Akwa ya jidebe gị n'abalị 1 day ebe 2 ị na-agba waya ọkụ. So ihe na-eme na obodo gị ọ dị mma?
iyi na-eme n'obodo gị ọ dị mma No, sir. ori na-ezu n'obodo gị ọ dị good No, sir. nwaanyị niile eji waya plaza dị na nkwọ ịtọpụchara ncha niile gbaa ya ọkụ jele ọ dị mma No, sir. nwaanyị niile eji waya St. Mary High School ka ndị mmadụ nwee ike bata fana na-eku ndị ticha na-eku ndị fada ịtọkọcha dị waya tọsụla niile dị ebe ahụ ọ dị mma No, sir. ọ dị good kedu ebe ile meshin anyị bụ Na bag. Oh, na bag. na baga na kile dị meshin ime onye lesiri ya so onye du anyị gade ya ịdịshọ ihe na-agwa anyị akwa ịdịshọ ihe ị na-ekwu Yes, sir. okwu ị na-ekwu nwee meghị fọs No, I'm for. akwa izu ka ị na-agwa anyị Yes, sir. gịnị ka izu Machine. okay so ịdịshọ ihe ị na-ekwu onwe onye meghị fọs Yes, sir. onwe onye si gị mee confession ị na-eme n'oge iji aka ga-eme ihe Yes, sir. n'ọya izu ka ị na-ekwu kedu mgbe iji ejegasị ụmụ ori a Night. n'ime abalị ka taịm gasị Yeah. No, just, just 2 times or 3 times. n'abalị ka iji eje oshi ka taịm iji eje oshi Like 2 times. 2-3 ka iji eje oshi okay so ihe na-agwa iwe eziokwu akwa ịdịshọ ihe ị na-ekwu achọpụta na ịtụrụ gịnị ka anyị ga-eme gị You kill me. akwa ịdịshọ ihe ị na-ekwu Yes, sir. onwe ndị gị na-asọ eje oshi a No. sọsọ gụnwa so izute ndị anyị si na nke nwokombi ka ị na-eje eri ya ịdịshọ ihe ị na-ekwu Yes. nwokombi nke ụzọ ezi owere Yes, sir. n'ebe ị na-eje eri ya Yes, sir. akwa ide ebochi mmadụ ọnụ I'm going to go on. So, that's when you go for it. so onye isi na Frank Villa nwere dis batrị I can never be sure. 40,000. isi na o ji gị 40,000 wee jezuru batrị ya Yes. and o ji ọgụ ụgwọ What do you know? okay so ihe na-agwa iwe eziokwu ka taịm iji eburu batrị a Night. Never. n'abalị ka ije zurie ọmana izurie ọmana izurie Oh, my Lord. okay thank you very much na cooperation gị ndị na n'onye Commander Special Squad Agụiyi mụ na my team anyị na-ekene mmadụ dịka Chinwụba ezigbo mmadụ si na ọ ya adịghị na mma ọzọ Chinwụba anyị so eze ndị Igbo na polisi akpọ anyị n'ụtụtụ gbọ anyị na ọ na-aza si na ndị Igbo ya dị mma na Anambra ya dị mma gwa na eziokwu wee sị na Chukwu na-enye ogologo ndụ na ahụ isi ike wee na-ekene awa ebe gọvanọ the solution na-ekene Igwe Dr. Emekino the second onye eziokwu ifite na-ekene awa ebe PG Uche Ofuaro prof anyị sị na ọ ya adịghị na mma gwa na eziokwu na-ekene awa vice PG okwu asa ọkụ ezigbo mmadụ si na ọ ya adịghị ụmụ ifite niile na mma ndị nọ ndị nọ n'ezi n'ọya ọma ka anyị chọrọ na ifite gwa na eziokwu na-ekenekwu ndị wepụta onwe ha n'ọrụ Special Squad AVG ifite dunu n'ogologo ka anyị na-ayụ n'isi onye ọbụla ma nwoke dị ma nwaanyị dị ya akwa na eziokwu ekene ime unu ọkụkirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egara akụkọ ụwa m ịmara etu anyị si eme ya deere anyị ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso eburu anyị esonye ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu